ebe ka anyị ọ na-abụ ebe ka ndụ anyị na-ebi kịta ụdịdị anyị na-ebi kịta ndụ anyị gbachepụrụ ịfụnanya dị asị nsọpụrụ adị asị nsọamị adị asị nsọamị nna anyị fajiri ebi ndụ osisi ebi kasịa nka ọgịnị kpata maka na anyị furu ego ụwa na tụlụpụ okokokoni ụmụnne m okokokoni o akpọpụ n'ụzọ ehihie mmeke ọ na bụ onye ka nna ga-akọlụ ọmemmadụ nyekwa ya obi ya ga omemmadụ bebi ya ka na-emesịata ọgaja dị mma emesịata na ọgaja dị mma onye ndidi na-eli azụ ugbo ọmemmadụ bebi ya ka emesị ọgaja dị mma onye ndidi na-eli azụ ugbo ebe ụwa na-atụnụ mmụọ maọbụ na ebe ụwa na-atụnụ mmụọ na nsọpụrụ dị asị nsọpụrụ dị asị n'elu ịfụnanya dị asị ịma na nsọ anyị adị asị ife nna anyị majiwa dị n'ụwa bajiwa dịgasịa nka ọ na bụ dị n'ịkpatalụ maka na anyị fụrụ ego uwe ego afọ ego uwe ego afọ ego uwe ego afọ mana ego uwe ego afọ ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru anyị nwawo ndị si na nna nna anyị ha na ihere agaghị eme ha anyị nwawo ndị si na anyị nwawo ụmụ
ndị mụtara ụmụ ndị ga-anọ na anị mmụọ jiri anyị na-eme ọnụ na anyị nọ n'ụwa. Anyị nwa na-ekwuchitere ha ọnụ ha. Nwanne onye nna ya kpọrọ asị enwekwaghị uru ọ na-aba. Ichekwena na nna gị kpọrọ gị asị be mmụọ na ị ga-aba uru ebe asị ka ọ bụ. Ọ bụ anyị nwa na-ekwuchitere nna nna anyị ha ọnụ ha n'elu ụwa. Anyị nwa na-ekwuchitere ha ọnụ ha n'elu ụwa, anaghị eketi ya n'ike, anaghị awata ya n'anya, na ọkụ ahụra mmadụ n'aka, a na-ahụnye ya mmadụ. Nna mmadụ na-enye mmadụ ọfọ, a na-anapụ diọkpara anapụ. Ị mara na a na-anapụ mmadụ diọkpara. E nwere ihe ị ga-eme ime nna gị anapụ gị diọkpara. Ana m agwa unu nke bụ eziokwu, e nwere ihe ị ga-eme ime nna gị anapụ gị diọkpara were ya nye onye ọzọ. Anyị na-ekenegodi ndị mbụ ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede, kee na eke, kee na orie, kee na afọ, kee na nkwụ, na ọ bụ ihe nna nna anyị ha mere ka anyị na-eme, na ha agwakwara na ihe ọ pụtara. Ihe ọ bụla anyị na-ekwu ebe a from A to Z anyị ma ihe ọ pụtara. Ihe ọ bụla anyị kwuru ebe a, maka na e nwere ofu mkpụrụ anyanwụ n'eluigwe, nwee ofu mkpụrụ ọnwa n'eluigwe, nwezie kpakpando n'eluigwe. Enweghị nke na-echenji echenji n'obe ofu ihe ahụ ọ bụ ka ọ bụ. Life ịghọtaghị ya ọghọghị ahịa. Gọọmenti n'ụwa, inside the government enwere ama mma agbara ụlọ na inside government enwere police, inside government enwere army, inside government enwere president, inside government enwere other government workers. The same government. Ndị army na-agbagbu mmadụ na the same government. Ndị army na-agbagbu mmadụ na the same government. Enwere judicial system na-atụ mmadụ nga na the same government. Enwere judicial system na-ama mmadụ ikpe ọnwụ, na-ama mmadụ ikpe ọnwụ, death penalty, the same government. So unu eche na enwere ihe ọbụla na-eme n'ụwa na-anọghị na government. No, life is a government itself. So i were ofu aka wee nye enye, i were aka nke ọzọ wee nara ngọzi n'aka Chukwu. Ịghọtago? So ihe nji wee si unu n'isi mkpiri na akpa mkpi, m ga-agwa unu ihe ọ pụta. Gụcha ntị gị agụcha, gụcha ntị gị agụcha. Enweghị ihe pụrụ. There is no system outside the system. There is none. No system outside the system. Use government. Asị nọ na ahụrụ ka esi ama ụtọ nsị. Every system of government is founded from one source. That the same law. Na-ege ntị o. Before anybody created any government, enwere ihe anyị na-akpọ ama. Enwere ihe anyị na-akpọ ama. Ama, na-ege ntị ọfụma, means unknown. No, amaghị m, I don't know. Unknown. Ama, something that you don't know. Anyị nwere ihe a na-akpọ anwụ, something that can never die. Na-ege ntị ọfụma. So from something that you don't know came to something that will never die. That means ama, mụrụ anwụ. Na-ege ntị. Now, ama is law, because anwụ si na ama wee pụta. That means ama law. Mmadụ ji wee wụrụ amamihe. Ka ihe mere gị ji wee mara ihe, knowledge and understanding bụ amamihe. That means is go by frequency. Ọ bụ number. That means ọ bụ law. That's why government ji wee bụrụ law institution. Onya mere eji akpọ government is based on law, because government is about to govern, is to read the law. That means ama is where they get the name God. Na-ege ntị o, because ọ bụrụ na enweghị ama, enweghị, there is no government, because government mean law. To govern, that means law. Then order bụzi country. Oya ndị Igbo na-akpọ ya mba. Ugwu dị na mba na mba. Obodo, that is the country you see n'Igbo, anyị na-akpọ ya mba. That means mba is order. Then the government, which is ama, is law. This is where they get the same God. That's why they use dog, nkịta, to personify God, because nkịta na-edu onye isi. Because now you see how that God will lead you. If you has wee kwue, has wee werezie law nna nna ha mabu ama, change twist ye nyezie ge as somebody, some image somewhere, instead of you using this your godly mind to guide yourself as onye nkịta na-edu onye isi.
because anya ahụ ị na-afụ abụrụ about ife ụzọ, all reflection of what happens in inner and outside, because all one body, everything is one. So you are participating in the movie, but it's like you are a blind man because ị na-afụ ụzọ, ihe ị na-afụ abụrụ ụzọ ka ị na-afụ. All this ama ihe ji wee sị gị na-abịa ka mgbara gị ama ka ihe a na-akpọ ịgba wụ shooting star, ịma ihe a na-agba agba, ịgbapụ ihe agbapụ. O nwere ihe ndị mmadụ na-akpọ shooting star wụ guiding star. Eji wee sị gị na ndị eze ịtọ gara aga metie Jizọs mgbe a mụrụ ya, which is amamihe, which is nghọta na amụma. Ịghọtago? All those things something anyị ma before they personify it into religion. Ihe m ji eme na-ekwu ya ebe a na-atụrụ na aka bụ na nkwa agha aka ngosi gị ebe ị ga-ada before ndị mmadụ akọ na ndị ndozi ọdịnala, because anyị nwabụ ndị ndozi ọdịnala. Enwere ndị na-ekwu maka ọdịnala Igbo, nke ahụ gbasara ha on their own, because ihe anyị bịara n'ụwa bụ ịmata ihe anyị na-ama ha. We don't claim that we know, that's why we want to know. Ịghọtago? Ihe anyị ji wee na-eme ka anyị mara bụ na because we don't know, anyị amara, that's why we want to know. So ọ bụrụ na enwere ihe a na-akpọ tradition means transit to change, something that will change means agwụ. Tradition means agwụ that can change anytime. Ndị mmadụ je na tradition bụ something because nna gị pasịrị gị, which you can pass it, you can change it ma ọ bụrụ ọdịrọ mma. Nothing is perfect in this life, so that's why you have to change it. Law changes, or even ọ na-eme ọnọkọta mmiri ezobe, ọnọkọta anwụ achaba ị na afụ ya. So all the same frequency, but ọ bụ na oju ya isi ozopụ ozochakwa ọnọchakwa ọfụma. Ịghọtago? So mma agwa ụnụ tata ihe mere ndị Igbo ji wee tipịa Igbo. Ọwụ ndị Igbo tipịara Igbo, nobody else. Even though na outsiders, because it's a game, everybody want to participate in this game. Ọ bụrụ na ịghọtara the game, then you will be, because oke dị n'ụlọ gwara oke dị n'ama na azụ dị na ngịga. There is no how Igbo will destroy without Igbo destroying Igbo. Only Igbo can destroy Igbo, no one else can do that. Nobody else. Only you, because it's in your root. Only you can destroy it, nobody else. Now ka m gwazie unu kịta ihe ọbụla gbasara concept of life, aga m agwa ya unu na gee ntị, na-ege ntị ọfụma. There is only 4 this law na-emove everything. Enwere eke, nwe orie, nwe afọ, nwe nkwọ, tepio one side. Ka anyị gaa na gọọmenti, nke ahụ seasons ka m gụrụ ihe a na 4 element. Ka anyị gaa na gọọmenti, number 1, enwere culture, to cultivate the mind, which is the birth of Christ. Ihe na-ege ntị o, because ihe m na-agbara ụnụ ihe ahụ gị nwa na onwe gị bụ onye na-ege ntị ka ị baa uru as a human being, because before anything we know these things. Na-ege ntị ọfụma. Number 1, ka m bidogod na your Bible. A sị gị na enwere Matthew, Mark, Luke and John. That is a lie. Ọ bụ Luke, Mark, Matthew and John. Na-ege ntị. Why nji wee kwuo ya otu a? Because Luke talk about the birth of Christ. That means it must be first. Based on evidence, ọwụ na Luke kwuru about birth of Christ, it should not be at the death. O kwesịrị ịnọ na mbido because o kwuru about birth of Christ. Then okay, secondly, kwuo about gịnị? Ministry of Christ. The third, kwuo about atonement. And the fourth, kwuo about death of Christ. Birth of Christ, ministry of Christ, atonement, and the what? The death of Christ. Ihe nọ ka m gụrụ ebe ahụ, ihe nọ. Ka anyị gaa n'Igbo. Osu, the birth of Christ. Ohu, the ministry of Christ. Ume, the atonement. Then Agwụ, the death of Christ. Na-ege ntị ọfụma. Ka anyị gaa na gọọmenti, the same osu aha, the same Luke aha ya ka a na-ekwu now as culture, because it's cultivating the mind of the people. Now the secondly is government. Government means servant. Government means to serve. Government, that means ohu. You gotta go to serve. Government means ohu. Then atonement, which is religion. Ya ka na agụrụ gị na culture, government, religion and tradition, which is agwụ, which can change anytime. These 4 things.
Now if religion na preach about this four canonical gospel, which is the four fundamental base of Christianity, if you go to Judaism, four fundamental of Mosaic law is Joshua, secondly George, thirdly Samuel and the king. These four canonical make up Jewish Old Testament. Now if you go to government, culture, government, religion and tradition, these four things make up every government of the earth. Ịbịazie n'ala Igbo, osu, ohu, ume, agwụ makes the worst of Igbo. Na nwanne, who is destroying the Igbo? Here, because why then told you these things about osu na ume na ohu na agwụ? Because that is the fundamental of every culture. If then uproot it, Igbo is finished, no more Igbo. Because your brain doesn't, because your brain is not working properly as it should be. That's why you got a here na-akọ. If you remove osu, ohu, ume, agwụ, there will be no Igbo, because Igbo is a concept. Osu means, because if you want to do anything, Christ mean to crystallize something. Crystallize mean to purify something. One, as a human being with common sense, how do you purify something without extraction? Tell me. Guam, how do you purify anything without extraction? Because you got a yanako. That is why the same way ha gwara gị na enwere Satan nọ somewhere buru mpi na abụ. The same way a gwara gị na enwere one man gbara afọ ọnụ n'eluigwe. The same way na a gwara gị na enwere one man a na-akpọ Jesus Christ bi na Jerusalem. The same way a gwara gị na osu those people achụpụrụ na ekwugheri. Because the fundamental of Igbo society has been destroyed. They have sowed the seed of dying like a candle in your heart, and you will die like a candle. Quote me right. You will die like a candle. Igbo will die like a candle, because the four fundamental philosophy of every culture on this earth based on these four. Based on these four principles. One day you cannot be a human being without having this concept. If you remove culture, you become animal. Because if you remove culture, you become animal. Because you don't have culture anymore. Kedu ihe mere gị mmadụ? Ihe mere gị mmadụ with the culture, because culture will way of life, cultivate the mind. Okay? So can you get you a cut? What is the system in your head? What is the system got on your head if you remove these things? That say people, we have banned this Osu system. No more Osu in this village. If from the Papa, how this Papa disgracing us? Do you see how Papa disgracing us? One day we are gone to return no more. I don't care, because I don't even care. I don't care. What I care is to develop my mind up to standard. If I die, I go. But Igbo will go. Simple as ABC. No more Igbo. Forget about nonsense. It will not happen. Because there is no automatic Igbo. It does not be. It has never been, and it can never be. No automatic identity, no automatic culture is being created by people. So once you remove the fundamental of the Igbo, Igbo goes away. Simple as ABCD. It goes away. There will never be automatic Igbo, and there have never been automatic Igbo. They want to uproot it. Where them found ndị ọkụifụrụ anyị enwere cult a na-akpọ aye. Many of people who are aye amaha the fundamental. Aye came from Igbo language. Egede. Anyị na-ekwu ndị ọkpụ na ndị egede. That is where they found it. Kegite, bluebird. That is where they found it. Ndị ọkpụ all ndị ọkpụ ka ha na-akpọ Kegite, ndị blue beret, because all Illuminati to illuminate, all blue beret, because ọkụ na-enwu enwu iukosi acha anwụ. Look at the moon. Oh, ta ko no ya ko na acha. Then egede as ọ bụ ya bụ the egede. Igbo created this ideology. People misuse them, misplace them, they have the consequences. You got to go. So ihe na-achọ ime ka ndị mmadụ mara bụ, if you remove this osu, ohu, ume, agwụ, Igbo is gone. Because this thing is nothing but extraction, purification and reunification. Simple and that.
is the end. So all need remove this purification, the extraction, purification and unification. Case the fundamental base of your culture. Case the reason. If you, every culture will reason. Every culture will reason why them be. All ndị Igbo na-acha ụtụ na-asị anụ osu anụghị osu. Osu awụrụ nke osu awụrụ nke. They are anụbeghị m onye ọcha na-ekwu about osu. Ahụbeghị m onye Yoruba na-ekwu about osu. Ahụbeghị m onye Hausa na-ekwu about osu. Ọ ndị Igbo na-ekwu ya. So isi mkpi dị na-akpa mkpi. The thing that will kill Igbo as identity is ndị Igbo. Because they claim to know why they know nothing. They claim to know, but they know absolutely nothing. Absolute. They know nothing. Because mind is the spirit. Spirit is the God. God is the more. You are not related. You are very far away from this thing. So you cannot. You can't enweta this information in any book, in a Google, anywhere, unless you are purified for the ancestors to give you the information. And you don't have it. That's why you are where you are. Life and direct ka na agwa gị. As long as you nwere anything related to the Igbo, nwanne, you were a victim because the blood is running in your system. The government, ndị army not within the government, ndị police not within the government. That's why if you go to Bible, you will see killing. That thing ihe na-enwe ha na-akpa okay, nwere language a na-use, nwere language a na-use were eme those things. So ihe a na-agwa gị here in essence what will happen if something like that happen, because all those things, all allegory, all things, all the religious, but government as well at the same time. You got to go all the religious, because if you want to hide the information, it's in your religion. You got to. So the information, the powerful, so powerful that na ndị ga-aghọta ya ebughị ibu. Anytime you hear about God, ihe a na-ekwu about law, nothing but a guiding principle, nothing more, nothing else. This principle you don't know, this principle you don't follow, but all your mouth, I believe in God, why? But this principle you don't even know. That's why inside government there is police, there is army, there is everything inside the government. There is ndị na-eri bribe. Enwere ndị na government na-eri bribe na the same government. When ndị police na-agbagbu mmadụ na the same government. Ndị police ji egbe na the same government. Ndị army ji egbe na the same government. So this is within the law of this universe. They are those people coming after you once you break the law. They will come after you as a different person with a different mind within the same system to bring you down. That is why ihe ga na-eme gị n'ụwa ga na-emekwa gị nwanne. Ọsọ gị buru Bible na-akpagharị everyday. Bible or somebody's book, ihe dị n'ime ma. Ọsọ gị na-asị na Igbo onye ọdịnala na-etuzugharị awụgharị eje emeghe a register na Igbo onye ọdịnala. Story ka ị na-akụ, you are deceiving yourself. That is absolutely nothing unless you follow the law, the rules and regulation. Only then you will be saved. Only then will be all just so you get saved. Wosokwa gị sị na ewu awụ m onye Delta Igbo, awụ m onye Igbo, awụ m onye Ikwere, awụ m onye Asaba, awụ m onye Ijo, you are fooling yourself. As long as na because if you go to hospital now, jụọ ha sị ha na the sperm dị n'ime gị, how many percent ka the sperm aha nọ n'ime gị bụ? Minimum ọ ya agwa gị na 50% of your past, because the sperm make up your body is the all information nọ n'ime. It's information nọ n'ime. So this information will go and activate information outside for you to work. You got to go. So anaghị agbanarị ya, enweghị ike ịgbanarị nwaanyị n'ọsọ, ị gaghị agbanarị anyị n'ọsọ. So the only thing ha achọghị igwu na eziokwu n'ụwa bụ na because onweghị onye ya like ịgwa mmadụ eziokwu in actual sense, because life is magic. That's why you see a na-eji magic deceive mmadụ.
because life itself based on magic. That's why illusion always capture human being, because it's based on emotion. All lower self is based on emotion. That's why they catch them in everything. So ọ kara gị mma as a human being na ị chọbara ebe eziokwu dị. The only your truth, your savior is truth. Ịchọta nwa eziokwu, if you found the truth, you are safe. Isevgo gị. Igbo ị na-anụ maka ya nwanne. Enwere ihe a na-akpọ, ndị be anyị na-akpọ akamụ. Kema akamụ ha na-aṅụ aṅụ. Kedu ihe akamụ logo like? Then why eji egbo ya egbo? Kedu ihe na-agbọ agbọ? Kwa mmiri na-agbọ agbọ, ọ na-asụ asụ, mgbe ahụ mmiri na-agbọ agbọ, a na-eji eme akamụ. So ụmụ ibe, ọ bụrụ na unu ghọta nna gị mere everything, unu na-ekwu maka Amadioha nwanne na-ekwe n'anya o. Enwere ebe ike si ọ bụrụ na ya manọ ọ bụ otu a ka ọ bịa si abịara ikpu na ha na ya agaghị gbagbata obi. Na ọ bụrụ na ọ ma na otu a ka ọ bịa si abịara ikpu na ha na ya agaghị gbagbata obi. Werezie na okwu a wee mara kọnsept nna gị debere. Ụmụ ibe, ndị agha ma ihe, ha ma ezigbote ihe. Today enwere ndị na-ezu ochi, agba ama, eme mpụ dị iche iche, eme aghara dị iche iche. O ruo echi, you will come and say your ancestors debere gị ihe ọma. Can you imagine how these criminals will live ihe ọma for you, and you will come proudly na-agwa m this is your way of your ancestors way. So your ancestors way bụ ndị a na-ezu ochi agba ama. Ị na-achọ ịgwa m na mgbe ndị ochie na-enweghị ndị ọjọọ nọ? Ndị ọjọọ has always been and they will be. What you see today is what is yesterday and what will be tomorrow. It's as simple as ABCD. So if you are possible na your ancestors way, you are kidding yourself. That's why they call it transition. Anything from your ancestors mean transition. Is transit. That's why it's tradition. It's a trade. Ọwụ na ọ dịrọ mma, change ya, dozie ya. Nna m bụ onye egede, nne m bụ onye ọkpụ. So that's why m ji eme ihe ha mere. Ọwụ na ịghọta ha ihe a na-eme, nwanne, tradition ka a na-akpọ ya. Gbanwee nke gị, were gaa n'ime ahịa. A sị iruo n'ahịa, ime exchange ihe ị nwere, were wee mezie nke ị na-enwe. It's as simple as ABCD. Idezi na-akọ ibe na nna gị ji mee, nna gị ji were ime. You are preparing another nonsense generation for you, not for me. You are just preparing another accident for your own children, because spabe ga-anyụkwa after ka ị dachara iberibe. All your system will generate nonsense after you transit it to your own children. Ọ bụghị my own children. Ịghọtago? Ịma a na-ekwu about purification. Iche na ị na-eme mmadụ. Nwanne, ị naghị eme mmadụ, because every of your information is for you. Nwanne, onye ọbụla sara ga-eje chiri tawara ebe ọ sara ahụ. Ịkọ mkpụrụ oroma ga-epu oroma anaghị epu ụdara. Oroma anaghị epu ụdara. Oroma ga-epu oroma, ụdara ga-epu ụdara. So ị na-apịtọgharị aka, na-eju ochi agba ama, na-eme mpụ dị iche iche. Nwanne, ị na-eme onwe gị, ọ bụghị mụnwa. Because imesịa je mụta nwa, emekwana expect ka nwa gị just mee transfer. Nwanne, eji ha bikama igbo anyụ nsi ukwu. Cash money is nothing but cash money. It's nothing more than, it's not more than cash money. You got to go. So enwere ike isi ọ kpatara ego mmọnwụ. Ọ kpatara ego, gịnị ka o ji emepụta? Gather village ha na nothing is working, nothing is good. Where is the money? You got to go. So hapụ na okwu ego, ọ bụrụ about ego. If otu ana Igbo dị today now, ọwụ na ego wụ the problem, ana Igbo ka adị mma. You got to go. Ọwụ na ego wụ nsogbu, because ndị Igbo ji ego. So ọ bụghị ego wụ the problem. Okwu about money, mana eji ha n'ikwu ndị mmadụ uche ha na-agba n'ego. Nna nwanne, weregodo ego debe na side. Ọkwa ifuru culture to have an institution. Nwanne, you need the government. Even though na in a certain stage I need her, yes. But o nwere system situation ị ga-eme nọdụ, inwe ha option.
then you find a way, you chọọ a way. When there is no way, you create a way. Ndị chọọchị na-agụ egwu every time. He will make a way for me. God will make a way where there seems to be no way. He walks a way you cannot see. He will make a way for me. Na nwanne, you have to make a way for yourself nwanne when there is no way. Ngị nwa na onwe gị feeliri na there is no way, but mụnwa feeliri na there is calcinai. Nwe ndị banya na-akpa ego mmụọ nwanne, ịgbasịa ihe ọkụ ịgbarie ya into pieces, then ikporo shaft ịgbapụtara n'ọkụ wepụ, werezie ụfọ ya, ndị Igbo na-akpọ ọfọ, were ụfọ ya ahụ nwere mkpụrụ nọ ya n'ime, mkpụrụ ahụ nọ ya n'ime iwerezie ya ịkọsịa ubi na mkpu otu a ndị Igbo si aka ubi na mkpu otu anyị si eri nri, anyị ji ngaji eri nri, iwerezie the new seed tinyebezie na mkpu ahụ, ị ga-ebugodo ụzọ kụsaa ya. So ihe anyị nọ kịta Igbo want to go away. That's why nna gị ji wee born ọdana the situation, the institution bụ the people. Ndị a niile bụ ndị Igbo ọ born ọ their mind to zero. So ihe nọ na the way of no return. Ịghọtago? So otu a born rụgị dan na ihe ị nidiziri ime bụ all those nonsense old ka ị nidiri ịga na dosbin mopee wunye ya n'ime, bịazie na ndozi ọdịnala akọzie dị mkpu n'ime gị, kọsịa dị mkpu, because ịbịa here anyị make a space inside your mind. That space ahụ mkpu ahụ werezie new information tinye. This new information will go and erase those nonsense spam ahụ store information ahụ ịdị n'ime gị, o mee erase, replace this new one now. Ebe ọ bụ na osu mean rebirth of Christ, ebe ọ bụ na ohu mean ministry of Christ which is the government, ebe ọ bụ na ume mean atonement which is religion, ebe ọ bụ na agwụ mean the birth of Christ, igbu arụ, gbuo arụ. Ndị Igbo na-akpọ ịkpụ arụ, onwe a na-akpọkwa nke a na-akpọ ibu mmiri, because ọ igbusie arụ iwee buzie ibu asọ. Ịghọtago? Ndị Igbo na-akpọ ya ibu mmiri, nwa bekee na-akpọ ya all saints. Ịghọtago? So ọwụ ibu asọ ahụ ndị Igbo na-eyuzukwe the same time na-asị ibu asọ. Ịghọtago? Because asọ mmiri ka a na-ekwu maka ya, ọ asọ mmiri ka a na-ekwu maka ya. Ndị Igbo na-asị ya nna emega ibu mmiri gị ịjụọ ya kedu ihe ibu mmiri ọma ha nwanne ịkpụọ na arụ ọma ha na arụ a na-ekwu ịkpụ akpụ bụ to mummify na Krismas anyị na-eti mmọnwụ na Krismas. Ịghọtago? Ndị a nwere ihe ha na-akọ, mana ịgwa ha sị ha nwanne go to ndozi ọdịnala to graduate so you become a new man, elevated mind, ka na Igbo bara mụ na gị uru. Ọjụ ọmapụsị ya na-eme ọdịnala, ọ na-eme ọdịnala gịnị? Ọ na-egbu ọkụkọ nwanne. Ihe a na-ekwu igbu ọkụkọ na igbu ewu absolutely ordinary thing edobere to hide information. It's like a school. These things are just like a class book. Ewu is a class. Ewu ahụ ị na-afụ iji n'aka ị na-achọ igbu is a book ka iji n'aka, is information. But iso na ndị obere mmadụ, ụmụaka a na-akpọ ndị nta akara. Ịghọtago? Because ụmụaka na nwatakịrị gị kpasuo gị iwe isi ya na Santa Claus. Ndị Igbo na-asị agadi nwaanyị ọ gaghị ewetaziri gị gift. Ndị ọcha na-asị reyes Santa Claus ọ gaghị ewetaziri gift. Ihe a bụ ihe eji agwa ụmụazị ka ha na-eme ezigbo omume. Ịghọtago? So ewu a na-ekwu okwu ya na-egbukwe n'ụwa so that this information will remain. Ịghọta? So but mgbe ọbụla ị toruru ogo onweghị onye ga-asị gị. That's why mgbe m kwuru okwu ewu agafego. Ịghọtago? Ihe ahụ just we use it to bomb people's mind, because anyị ma na once the children or students are ready, the master will appear. Ịghọtago? So don't even onye ụka enweghị any reason to debate with onye ụka, enweghị any reason to debate with onye ọrụ anụ. You don't have the reason. Ịghọtara? Because onye na nke ya mgbe ọbụla mmadụ toghara na ogo, ihe ọbụla iruru ogo ya abụghị ụsa. Ihe ọbụla iruru ogo ya n'ụwa abụghị ụsa. So onye ọbụla na-eme ihe ọ na-eme, kama na ihe na-ewute m sometimes bụ na ndị iberibe a will come and stand ihe ndị nta akara asị
absolute truth. Ọ ya bụ iwe m. Ihe na-ewe m iwe bụ they use Santa Claus to justify na somebody will come in the midnight nye nwatakịrị debere nwatakịrị